o nwere ihe na-eme ịma na abịa be anyị nna m na-anụ nwaanyị ịtọ nke tọkwa m na-anụ ịtọ nke ọ tọrọ na-anụ ịtọ ha chichere ọzọ na-anụ ụba nwaanyị ịbịa be anyị ụmụazị aka nkụ ine iru ọya oyiye ọya ine iru ọya oyiye ọya anyị na-aga akwụkwọ na-asị ndị be eze famili asị na ha akwụdo nara anyị na-aga efiri na ọ na-atọ ụtọ mana anụ ofu nwaanyị ahụ ọmụta ụmụ ịtọ so ụmụ ịtọ ahụ ya adị na-eri nwanne enwe m na ịnụ ụba nwaanyị na ọ na-atọ ụtọ na famili anyị nakwa n'obi ikolo mmụọ anyị nakwa n'obi ikolo mmụọ ma n'ọdịbendị nke tata na gị nọ na nke ijele nwaanyị Eziagụ a na-anụ na Obiagụ Uruagụ Nnewi anyị bịalụ ka ọ kọwala anyị ife dị iche iche ọ ya dị mma ka isonyela anyị ka ị wee mụta ka Nnewi si eme maka na asịrị na Igbo na-asụ n'onu n'onu mana ọ na-akwụ ụkwara ọgwụrụ otubo daalụ mụnwa bụ mgbe nnọbe nna m ana m azawa aka ego eze mbịazie ije dị na Nnewi zawa waka ego Ọkafọ waka ego Ọkafọ udo ji ụlọ na udo ji ụlọ ya bụ afọ mụnwa si from Enugu steeti abịa na Enugu steeti mbụrụ Eziagụ abịa na Eziagụ mbụrụ ọya ụmụ Eziagụ na Eziagụ wee bịa ije dị na Nnewi abịa na Nnewi mbiri Uruagụ bịa na Uruagụ bụrụ Obiagụ nke bụ eziokwu bụ na ọnwa anyị na-ekwu ka ebe ya bịara dị ya mma abịa m ije dị na Nnewi aghọtara m onwe obodo ife adọrọ mana obodo m bịara dị m mma ha gwa na anụ m etu nyesi dozizi onwe m onu etu onye esi dị mma adị m oke ebe ha amarọ m maka onye ọzọ so na achọwa ka mma onye ahụ ebiri be nna ya mana ebe nkọrọ asịrị si Enugu steeti Eziagụ wee bịa obodo a ụmụ Eziagụ mba na mma ebe ndịkwa down maka na esi m mba bịa anagidere m otu nsiri bịa be ha nabatakwana m mgbe ndịkwa down na-eruwere ha isi etu Nnewi si anụ nwaanyị dị m mma bụ na nke izizi amụtara m nwoke mụta nwaanyị abịa nụrụ nwaanyị na Nnewi anyị agba njụ mara ebe onye si ajụta ebe onye si ajụọ maka karata nne na nna wee bịa ịnụ nwa ahụ ife izizi ejikwa na-abịa anụ ya bụ nwaanyị bụ ọjị na obere mma ya ha kwekọrịtazie na ha ya ebi emewe ife dị mma ahụ bụkwa na ịkụ aka n'ụzọ ịkpọ ime omenala bụ isi na mmanya ime nne o wee ruzie na ịgba nkwụ ana m ewere ya aghere na ha na-eme nke ha nara anyị karịa obodo ọzọ omenala Nnewi na-eme na-adịchaghazị mma ọ na nne ekwukwe nsị he na ọ bụ nna m na mmadụ nọ dịka etu akịta na-abịa anara nwa m asị na agbakwara nkwụ nne ya bifo nke nwa ya ma nna ya agbakwara nkwụ nne nna ya bifo nke nwa ya anyị ka na-ajụcha ya be anyị mụnwa na-aghọta na ọ nwere ike na ụfọdụ ada ajụzi ya mana oyi kwesịrị ọjụjụ abịa na marriage ana ịlụ di nwaanyị na Nnewi a ekwesịghị onye Nnewi achọ ịnụ nwaanyị o nwere ụdị nri a na-esi na-achọ ịnụ nwaanyị ahụ eji akpọ ya ihe omenala ana m aghọta na-achọ ịnụ nwaanyị ha na-asụ ụtara ede eji anụ nwaanyị ụtara ede ahụ bụ ndị nze ka a na-atọpụrụ ya ha mana semovita ka anyị jizi anụ nwaanyị kịta ese semovita onye ọbụla erie achọ ịnụ nwaanyị ha echetezi na ọ nwere ndị ichie nọ n'ụlọ mana ọha bụ isi nwa na-aghọta na Nnewi chefuziri ya na o kwesịrị na onye anya anụ ji asụtagodo ụtara ede chite obere ofe onugbu eje were nri ahụ tụọrọ ndị afọ ha ya na ọha ya ebu ụzọ ribe fe anyị bụ mmadụ eriwe ndewo
anyị adịrọ Igbo ọsọ mụ aka ọ na-anụ mana ọ bụkwara m ịnụ nwaanyị na ịnatara m ọya ọzọ ọjụ o nwere ihe na-eme ịma na abịaba anyị nna m na-anụ nwaanyị ịtọ nkịta ọbụkwa m na-anụ ịtọ nke ọ tọrọ na-anụ ịtọ ha chichere ọzọ na-anụ ụba nwaanyị ịbịaba anyị ụmụazị aka nkụ ine iru ọya oyi ọya ine iru ọya oyi ọya anyị na-aga akwụkwọ na-asị ndị bụ eze famili asị na ha akwụdo nara anyị na-aga efi na ọ na-atọ ụtọ mana anụ ofu nwaanyị ahụ ọmụta ụmụ ịtọ so ụmụ ịtọ ahụ ya adị na-eri nwanne enwe m na ịnụ ụba nwaanyị na ọ na-atọ ụtọ na famili ndị maara eme na ọ bụrụ ihe ọjọọ na onye nwoke ya emewu ya 41 years ya bụ ọ nọ ebe a since 41 years a mụ na ya ekpeliri ikpe ndị be nna m abịabeghị ebe a ikpe ndị be nna ya abịabeghị anyị amụrụ ife bụ kama na anyị nwekwara ike ịba mba o nna aba kịta mana ofu ife ọ ghọtara na m bụ na ọ maara ụdị m o nwere ike kịta apụta na-abara m mba oti aka na nsị na mma na nsị amisama na ịma mmewu ya anyị kwuchekwa osikwa ebe a ga ebe ọsị m nne m ihe ma ọjị ka ihe ndị bịara be m anyị adịghị anyị amaghị iwe ada amagha m ihe o mebere m ya ewe m iwe na ma ya ha ama ihe dị mma ome ọkwa ị na-aghọta so amara m ihe ọ bụ ọ bụ na ọ na-eme ihe ọjọọ mana m akpọ ife ọjọọ maka ụdị ewe m iwe owekwana ihe mmemme tata owee ya wa iwe owere mmechegoro ihe kịta ọsị m wee ego ụdị omume ị na-eme adịghị mma sị ma misama na ịkparịkwana m ọbịakwa izu isi Enugu bịa ebe a anyị amụọ ya amụọ nwe onye ya ekpọ ya ife ụtụtụ echi fụkwa ka anyị na ndị mmadụ asị na anyị na-akọnfiuz ha uwe ihe ọ na-eme m o anyị ekpenugo ikpe menụrụ m ihe ọjọọ mgbe nne ya nọ ndị ka ọ na-abụ na-eme ka ọ na-ayọ m doo na mgbaghara na mmakwa na ọ ya eme m ka mma m o wee kwu okwu na-ese 41 years ya bụ ife anyị anụghị ka ọ ga ya akụ kwana be ya o agwanye ọ bụ na m amụghị nwa na mma anatara nwanne m ọ ka nọkwa ndata ọ dị m dọnọ n'iwu ụlọ ajụrụ agwanye ka m bịaba isi m bi ihe ebeghị 4 years ma amụghị nwa ejekwa mkpọrọ nwanne m mụ na ya dị ụmaha onye mbụ wee nụwa m ka azị na ime mana ọrụ ọvụ m mara ọvụkwa ya so na akpọghọ m onwe ihe na-esere anyị 41 years m bịara ife gbasara ezinụlọ asụ ya n'oyibo ọ dị politikal ọ dị natural politikal mana ọrụ onye ọ na-aghọtara ya maka iple politiks ọfụma a na-enwe oge niile ọ na-aṅa etu a ma ime politiks ọfụma epasaba pụta ọ sị na ndị amaka ọ ya ma ọ bagodo n'ime ọmama until no spend enough time wee chọpụta na onwe sọ nsụkwa bụ sodo na onwe gasịgosi na ọkwe na anụ mana onye na ya olu dịka asị na that politics na-ebido na ezinụlọ so ọ bụ family politics is the best politics so na a na-eme ọrụ na mmadụ adọrọ mma a na-enwe reason eji anụta nwaanyị ọzọ ọrọsọ na onye nwere ego ma ọ nọ na-akpata nri rọsọ but ịchọ second wife na-enwe big reason ịba n'ime some family ife kpatara eji enwe second wife or third or even fourth mana ọ na onwe reason ya eji nwaanyị ka efi na create an extra problem because onye maka na onye anya tara obuterela ka asị aka ebutere ya ọzọ ọ bịa anya tabere nke ọ na-anya so it's another thing so ọlụ nya nwere ife inwe mmadụ dị nne dị mma mana ọrụ maka modern women in short ọ years women ka ya asị na ha aṅụ kedu 3 4 ma onye pụta oburu okpe jewali ife na-eje ma modern women o nwere ụdị life ha nwere ipe attention na onye nke anụwa nke ya asị ihe na opesiri ọ na nwa arịgota na ọsị ifuru ife nna unu na-eme ịga ifugo enweghị certain the family bido ome skelzi itinye na skelu setu adebe ọkụ na anụ ichekwa ka skelu setu adebe oge ifuru na-enwego nso na the family so ọhụrụ nya o nwere ife dị na ya. I thank you people so much. Ọ bụ Sam Okafor onye obi agụrụ agụ Nnewi na na-edozitu n'ihu ha na ịjọkwa
emelum building. So my dad go more in there. So we kwụsị alụ major job na Nnewi a. For example, ọmụnwa mụ na nwanne m nwoke handle machine parts in 1989. Ọmụnwa si Northern Nigeria, we were about 40 workers. We be execute the job under prompt and quality. Okay, Ejiamat. Ejiamat.